anọ m na gada wee mara na ibidi ya rọ udo nwụdara na banyo akpụchara n'ọmụkwụ chai ncheta ya obi agbawa m mana ka ha mara na ọnwa egbucheghị anyị. Igbo bụ ajụ ugiri na-ekwe enwe eze, anụ a na-agba egbe ọ na-ata nri, ide ukwu na-ekpe aja awụchi ndị iro anya, achara na-egbu ọ na-eto ogologo, ikuku aha ya na-ebu ajụ, ala akụnyere ọnwa ofọpụta ndụ ndụ gbasasịba, ili ya na nwa ọ na-adị ndụ, osisi dara nze ụmụ nnụnụ ebedosi ya, mba ji karịrị ha n'ahụ n'ọkụ. Ịma na o nwere ndị amaghị na isi ji anaghị efu n'ite chacha ilu ka mụ na-atụ. Ọkwa Igbo siri na ọ bụrụ na ọnwa egbu ije ji chụọ aja na-emecha n'oge puo omeo, ala anyị dị nsọ dị ebube, onye na-alụsa onye tụkwala ọgụ chọrọ ada, dinta na-achụ ugo na-enye onwe ya nsogbu, anya na-ele anyị bụ anya Chukwu ụwa si na-achị, isi aka nwata bụ ọfọ ya, Igbo na-aza ha dịka aja elu, aja anaghị elu nkịta ọnụ, akụ dị ogwu anaghị ekwe mbulite, ụzọ agụlụ nwata anaghị echi echi, ụwa dị n'eke ụwa dị n'aka, eke kere ụwa bụghị n'aka ndị chọrọ anya ọnwụ, ọnọdụ ugo adịghị egbe mma, udensi egbula m ochi n'ụwa, Chukwu nụwara anyị ọgụ karịrị anyị, ọ naghị n'ike udele jiri jide okpoko, Igbo na-aza ha dịka oji mma egbu akụ, ụga na-ata n'ụzọ ka anya Igbo miri emi n'ezie. Ebube agụ na-eche ego, emecha agwọ na ihe oloro atọgbọrọ, Chukwu na-eme eze, chitubugo mmadụ agaghị ya napụnwu ya, chi anyị mụ anya, ililogara onye ọ dịka ọ gara be Chukwu, ọ bụghị ya na-atọgbọrọ ndị mmụọ na-eju ha afọ. Mberede nyiri dike, mberede ka eji ya ma dike, ala anyị nọ n'agha gosi ala ndị ọzọ ka esi achị ọchịchị, anyị mepụtara mmanụ ala n'aka anyị, ọrụ ugbo ngwa agha dị iche iche, cheta okpu n'igwe, ebube ndị Igbo dịka afọ ime, anaghị ezo ya ezo, anaghị akọ onye nye akpa ọnụ, mana ha ghọtaghị, ha amaghị ka anyị si kwado, ala anyị gwụrụ agwụ, akụ na ụba anyị kpochapụrụ ekpochapụ, ozu ebe niile, ọrịa na-arị ibe ya elu, ngwa lezianụ tata ebe anyị nọ, ihe niile n'ahụ, mkpamkpa niile ndị Igbo na-akpa bụkwanụ paụnsụ 20 ha ka na-achụkwa anyị. Nwata kpanahụ ibe ya nkụ, asị na ọ kpara ya n'ajọ ọhịa, agbaruo ngene kwuru ngene nwụọ, ezu azọbịaghị ebeghị akwa, ọ bụ onye zọrọ ya na-eti, mana ọgba mgba anaghị agba ala, ọfọ ka ide ji awa ala ibe, onye ji ihe nwata weli aka ya, aka gbujie ya o wetu aka ya, akụfecha ọdala awọ, Igbo ga-adị, anyị bụ nkenke enyi na-achụ igwe enyi ọsọ, anụ kpọrọ nkụ na-eju ọnụ ọnyịrị ọnwụ, mgbọrọgwụ anyị tiri atị dị omimi, anyị bụ ụmụ Chukwu, nchọrọkọta nchọ niile agaghị ekpochapụ nwaanyị.